ojila nkeji 18 wee kọfere elekere 4 nke mgbede n'oge ndị Igbo n'Osisa 96.1 FM Owerri. Igbo ndị ọma unu awụchila. Geenụ ntị n'isiokwu ndị hiri odo nke anyị ji mere akụkọ n'ụbọchị taa bụ Wenezdee, abalị 25 ọnwa Mee, 2022. Taa bụ ahịa Eke. Ezinụlọ ndị ahụ n'isi ekwe wakporo ụgbọ oloko nke na-aga Kaduna Abuja emeela ngagharị udo ma yọọ ọchịchị etiti ka ọ ṅaa ntị na arịrịọ ndị isi ekwe ọnwụ na-arịọ ha. Ka ọ dị ugbu a, Sinetọ Abaribe esepụla aka n'iso zọ ọkwa oche gọvanọ steeti Abịa. Agbagbuola mmadụ 3 dị ka anwụchiri mmadụ 6 ndị otu nzuzo ka ndị otu nzuzo ndị a na ndị uwe ojii kwakọrịtara mgbọ. Ndị otu nchekwa Security Exchange Commission ka ọ dị ugbu a ekene ajụ n'ume fụrụ nchepụta na ha ga-akụpụ oshi na ama isi abụ ogbu. Onye isi ụka Kraịst bụ Pope Francis ka ọ dị ugbu a etiela ololo n'ihi ndị ahụ jiri na Texas ma katọọ ịtụ mgbarahịa ngwa eji alụ ọgụ. Ọchịchị mba UK ka ọ dị ugbu a akwadola ka Boehly zụrụ otu egwuregwu Chelsea n'ego ijeri £425. Sonyeghị n'ọdọ nzirịta ozi Facebook anyị Osisa 96.1 FM maọbụ kpọtụrụ anyị na YouTube Osisa 96.1 FM TV. Tọzie ntị n'ala ka a gapụtara gị akụkọ ndị a na ndị ọzọ anyị jiri bịa n'uju ya. Ezinụlọ na ndị enyi ndị ahụ atụrụla ụmụnne ha na ndị ahụ jiri n'okporo ụzọ ụgbọ oloko na-aga Kaduna Abuja emeela ngagharị udo n'ụbọchị taa ma yọọ ọchịchị etiti ka ọ ṅaa ntị na arịrịọ ndị isi ekwe ọnwụ na-arịọ. Nke a ga-enye aka ịtọhapụ ụmụnne ha ndị eji eji. Anyị chetawo na ndị isi ekwe ọnwụ ndị a yiri ọchịchị etiti egwu na ọ bụrụ na ha anaghị ntị ma kwado arịrịọ ha rịọrọ n'ime abalị 7, ha ga-amalite ịdị na-agbagbu ma na-egbubisi isi ndị a ha ji kemgbe. Anyị chetawo na isi sepụ ntị ma bụrụkwana arịrịọ ndị a na-arịọ bụ ka a tọhapụ ụmụaka ha bụ ndị nke a kpọgara n'ogige ndị na-enweghị nne na nna nke dị na steeti Adamawa, tinyere arịrịọ ha rịọrọ ka a tọhapụ ndị otu ha niile anwụchiri anwụchi. Anyị chetawo na ọ bụ site na iyi egwu a mere ka ezinụlọ ndị a atọrọla atọrọ ji mee ngagharị udo n'ụbọchị taa na steeti Kaduna ma yọọ ọchịchị etiti si aka biko ha gee ntị na arịrịọ ndị isi ekwe ọnwụ ndị a na-arịọ tupu achọm ụmụnne ha achọ. Ka ọ dị, ha kwuru na ụbọchị taa ga-eme ya abalị 58 anwụchiri ụmụnne ha ndị a. Ha amaghịkwa otu ha dị ugbu a dịka ha na-eche echiche ikekwe ma mmiri ma anwụ tinyere anwụnta nakwa na oke nhụju anya bụ nke ga-abakwude ụmụnne ha ndị a. Ụfọdụ ndị kwuru okwu bụkwanụ ndị ndu ndị a niile bụ dọkịta Abdulfatai Jimo na dọkịta Baba Mohammed. Ha jiri ohere ahụ yọọ ọchịchị etiti ma yọkwa onye isi ala bụ Muhammadu Buhari si aka biko ya gee ntị na arịrịọ ndị isi ekwe ọnwụ ndị a na-arịọ. Ozi anyị na-enweta ugbu a na-akọwa na onye wubu osote onye isi oche ndị sineti ala anyị bụ Ike Ekweremmadụ esepụla aka na iso zọọ ọkwa oche gọvanọ steeti Enugu dịka ha na-eme ntụliaka elu primaries n'ụbọchị taa, ntụliaka elu ndị PDP. Dịka o serele ọkwụ n'aka ya, ndị ọzọ sokwa ya bụ Captain Everest Nnachi na Denge Joseph Ona. Ndị a niile sepụrụ ọkwụ n'aka ha ma kwuo na ha agaghị esokwa zọ ya bụ oche. Dịka ndị a serele ọkwụ n'aka ha, ihe pụtaziri ugbu a naanị onye ọfọrọ bụ Maazị Peter Mba, onye na-atụ mgbarahịa ama ama ma bụrụkwanụ onye wubu Chief of Staff nke onye wubu gọvanọ steeti Enugu Chimaroke Nnamani. Ozi anyị nwetaziri n'aka onye nlekọta Ikeọha Campaign Organization bụ Honorable Charles Ogbo Asogwa gara n'iru kwuo na Sinetọ Ekweremmadụ
nweghịkwa ihe o kwuru banyere ihe merenụ o jiri sere ọkwụ n'aka ya iso ọzọ ya bụ oche gọvanọ. N'aka nke ọzọ, sinetọ Enyinaya Abaribe eserela ọkwụ n'aka ya na praịmarị ndị PDP na-eme n'ụbọchị taa. Ọ gara n'ihu kwuo na ya bụ ntụliaka praịmarị otu ha si họpụta ndị deligeti gosiri na oke aghụghọ wuruwuruwuru juru n'ime ya. Ọ bụ ya mere o jiri sepụ ọkwụ n'aka ya n'ihi na ọ naghị anọ ebe mgbụrụgbu ushi na ama nọ n'ime ya. Anyị chetawo na sinetọ Enyinaya Abaribe bụ nnọọ onye ndu ndị Senate Minority. Mmadụ atọ ka a gbagburu na steeti Ogun n'ụbọchị Tuzdee dịka ndị otu nzuzo abụọ kpakọrịtara mgbọ na Abịaokuta, bụkwanụ ebe ya bụ njinji jiri. Anyị chetawo na otu nzuzo abụọ ndị a bụ ndị na-akwa ngụ mana onye ya na ibe ya ka e kwuru na ha gbagburu otu onye aha ya bụ Wale, bụkwanụ onye otu Aye Court. Ozi a gara n'ihu kọwaa na ọ bụ n'ụbọchị Sọnde ka a gbagburu ya bụ nwa amadi. Nke a meziri ka ndị otu ya jiri wụchazie ka ha gbagbugwara ndị otu gbagburu onye otu ha. Ọ bụzi dịka otu abụọ ndị a ndị otu nzuzo nọ na-akwakọrịtara mgbọ ka njinji jiri ebe a na-akpọ slab na Amolasho n'isi ụtụtụ ụbọchị Tuzdee. Ọ bụzi nke a mere ka ha gbagbuo otu onye n'akụkụ ebe a na-ere mmiri mmanụ petrol n'ụtụtụ Tuzdee. Ka ọ dị ugbu a, eburule ozu ndị a agbagburu ma dọba ha n'ụlọ ọba nchekwa ozu. Dịka ndị uwe ojii steeti Ogun na-agba mbọ ịhụ na ha nwetara udo, ha nụrụ ka ya bụ njinji na-eji n'ogbe ebe a na-akpọ slab na Amolasho. Ọ bụzi nke a mere ka onyeisi ndị uwe ojii jiri dipụga ụmụ nga ya ka ha jee weta udo n'ogbe ahụ. Mana dịka ndị uwe ojii na-awụcha n'ọgbọ, ndị otu nzuzo abụọ ndị a maliteziri ịkwa mgbọ ma na-agba ndị uwe ojii mgbọ, nke mere nụ echichi were chie. Ka ọ dị ugbu a, ozi mere ka anyị mara na o nwere ọtụtụ ndị agbagburu ma nwekwana ndị anwụchiri anwụchi, bụkwanụ ndị adọbara na ụlọ ọba nchekwa ozu nke dị na Ijaye na Iyana. Ozi a nwetazi n'aka onye uwe ojii na-ahụ maka mmekọrịta ụmụ mmadụ na steeti Ogun, aha ya bụ Abimbola Oyeyemi, gbara n'ihu kọwaa na ha nwụchiela ndị otu nzuzo mmadụ 6 bụ ndị nọ n'otu nzuzo ndị a na-akpọ Iye na Aye. Nke a kpọtụrụ na Abịaokuta. N'aka nke ọzọ, ndị uwe ojii steeti Bayelsa anwụchiela mmadụ abụọ bụ ndị a na-enyo enyo ugbu a na-ezu oshi n'ụzọ pụrụ iche. E nwekwara ọtụtụ mgbọ e nwetara n'aka ha. Ozi a gara n'ihu kọwaa na ọ bụ mmadụ abụọ ndị a na-eyi ụmụ mmadụ egwu ma bụrụkwanụ anya ehighị ụra n'ogbe ebe a na-akpọ Yenagoa. Ozi e nwetaziri n'aka onye uwe ojii na-ahụ maka mmekọrịta ụmụ mmadụ na steeti Bayelsa bụ SP Asinum Buswat gara n'ihu kọwaa na akụkọ a mere eme ebe ndị nyụrụ ihe a na-esinu aha ha bụ Zion Quintel, onye dị afọ 28, na Solomon Diziga, onye dị afọ 29. Ndị a ka ndị uwe ojii nwụchiri. O nwekwara ndị ọzọ ha nwụchiri n'ogbe ahụ bụ Yenagoa. Ka ọ dị ugbu a, agbapụla ha n'ụlọ ikpe ma ruo mgbe a ga-enye ha ntaramahụhụ nke dịrịla ha. Akụkọ metụtara azụmahịa. Ndị otu nchekwa akpọrọ Securities and Exchange Commission ka ọ dị ugbu a akwadoro ihe omume nke eji enyocha ọdịrị ndị mmadụ bụ ndị na-azụ ahịa n'ogbo dị iche iche. Ọ bụ na FCT Abuja ka a ga-amalite ya bụ ihe omume. Ozi nwetazi n'aka onye nlekọta ụlọ ọrụ a bụ Maazị Lamido Yuguda gara n'ihu kọwaa ma gwa ndị nlekọta ụlọ ahịa nke dị na FCT Abuja na ya bụ ihe omume ga-enye aka ka enyopụ ndị wu ndị oshi na ndị ama. Ọ gakwara enye aka ka oshi na ama were kwụsị. Onye isi ụka Kraịst nọrọ n'ụbọchị taa
tie ololololo dịka o kwuru na obi agbawala ya n'ihi njinji ahụ jiri na Texas ebe a nọ kpọla ụmụaka dị 19 ala mmụọ, tinyekwara ndị nkụzi 2 bụ ndị agbagburu na ya bụ njinji. Onye isi ụka Kraịst bụ Pope Francis jiri ohere ahụ katọọ ịtụ mgbarahịa ngwa ndị eji alụ ọgụ ma kwuo na ọhịa ahụ bụ isi njapa ihe ọjọọ ndị a na-eme gburugburu ala anyị niile. Onye isi ụka Kraịst jikwuru ohere a yọọ ndị na-etinye ọgụ na mgba, ndị na-akwafe ọbara n'ogbe dị iche iche, ọkachasị mba ndị na-alụ agha ugbu a nakwa mba ndị na-akwafusi ọbara ụmụ mmadụ, saa aka biko ha manyezie mma agha ha n'ọgbọ na enwekwa ihe eji tigbuo na zọgbuo were na-aga. Ha jikwuru ohere a yọọ ndị niile bụ ndị egburu ụmụ ha ka ha ka biko ha kara obi n'ihi na ọ bụ Chineke ga-akasị ha obi. Ọ dị ugbu a ọchịchị mba UK agbadola n'ụzọ pụrụ iche ka Todd Boehly bụkwanụ onye na-agba amụma kemgbe ịzụrụ otu egwuregwu Chelsea ha benyere aka n'akwụkwọ ma nye nkwado ka nwoke a na ụlọ ọrụ ya zụrụzie otu egwuregwu Chelsea. Dịka anyị ma, ọ bụ Roman Abramovich nwa afọ mba Russia bụkwanụ onye zụrụla ya bụ otu egwuregwu Chelsea kemgbe ọtụtụ afọ, mana ka ọ dị ugbu a ya bụ ụlọ ọrụ akpọrọ Consortium bụkwanụ nke Boehly onye nwe ya nọ n'isi ya azụrụla otu egwuregwu Chelsea n'ọnụ ego ijeri pounds 425. Onye magara anyị ntị, ọ bụ taa ka ọ ha n'ọnụ n'aha odekwa anyị n'ụbọchị taa bụ Chinedu Ezenagụ, ka mụ na nwa m bụ Chinedu Nwanekwu onye tụgharị ya bụ akụkọ ma gụpụtara gị n'asụsụ Igbo ji asị ihe ọma gbara abụba gaa n'iru na-emere gị.